Akụkọ ka nwata ji agwa okenye nkwanne. Eziokwu. Nke atọlụ ụzụ ụzụ wee tọọ dibịa. Dibịa nwa ọdụdụ nwa dibịa wụ nwa ka rie. Ụkwụ anya ọnụ ndodu ya omujuwo ndị ji nnekwu. Ejekweche na-agba aba mba na-aba ọbịa ogwe mbe dị mbe ka m ji agbara onwe m aba nekwe anya ibe dị iche dịkwa n'ihu enwe n'onogbo. Makwa makwa chụrụ obodo ọnụ. Okwu anyị ọnụ. Okwu anyị ọnụ ndị Igbo. Ogirisi ngwa alụsị na-eji ụka ma okwu anyị ọnụ ya tụrụ ụbọchị ahụ gbuo ụbọchị ahụ iburugo alụsị na-ekuru agụ nwa onye ji obi ga-agwa onye bụọ mmanwụ na-abịa ọbịa. Yọdagweta dibịa bụrụ ọnụ na-agba aba abịa na-ada ọnwụ. Ofu nwa na-agụ. Ejekweche onye ji dibịa gwa gwa gị n'udo dị etogo nwoke m.